jee ụwa gbamọkpa n'eze ndarịta ntị mụ na onye ara. Ezutere m otu onye isi mgbaka n'ụzọ. Ọ jụọ m sị, kedu ihe ị chere maka elu ụwa? Azara m ya sị, ụwa bụ ahịa, ụwa adịghị mfe, ụwa bụ aja, ụwa bụ ihe efu, ụwa dị ụtọ, ụwa dị egwu. Tụfiakwara m elu ụwa, mechipụ ọnụ gị ọsọ ọsọ bụ ihe pụrụ onye ara n'ọnụ. Na m bụ onye ara apụtaghị na m aṅụghị ara. Ụwa bụ ije bụrụ ọsọ. Nke a bụ onye ara na uche ya. Ejekwuru m onye isi jụọ ya ihe o chere maka ije ụwa. Ụwa mara mma mana ọ dịghị mfe. Ewezuga echiche, onye chọrọ ịdị ndụ ga-adị onye isi n'ụwa nke ya. Ewezuga mmegbu, ihe ga-adị mma. Onye na-eri eri cheta na onye nọ ya n'akụkụ bụ mmadụ ibe ya. Ọ gbaa mbọ nyere ya aka. Abịakwutere m ụmụ akwụkwọ atọ jụọ ha, ụwa o kwere obibi? Otu onye zara, ụwa bụ ndọlị ndọlị. Nke ọzọ asị, ụwa kere akwa Jọọjị. Onye nke ikpeazụ etie sị, ụwa bụ ihe ilu. N'ụtụtụ taa, otu onye riri akpụ, nke ọzọ erie osikapa, nke ọzọ aṅụọ tii bịawa akwụkwọ. O nweghị onye maara nke ibe ya riri. Onye ọbụla machigidere ụwa nke ya akwa. Ajụrụ m nwoke ahụ na-ahụsi anya, gịnị mere ụwa jiri kara gị njọ? Ọ dịgide njọ taa, ọ ga-adịrịrị mma otu ụbọchị bụ ọsịsa ya. Leenụ nwaanyị atọgbọ n'ute ọrịa ka m jụrụ, gịnị bụ agbamume gị? Onye dị ndụ nwere olileanya. Ụbọchị ọbụla anyị hụrụ, anyị ekele Chukwu, ka ọ zara. Akpọtụrụ m nwoke a akụ na ụba juru n'ụlọ ya, jụọ ya ma ụwa ọ tọgbuola onwe ya. Nwanne m, ụwa adịghị ka echere. Ụda akị ilu abụghị ụtọ ya. Ụwa chọrọ obi ụtọ na obi umeala. Ibiri ka mbiri, onye rie ibe ya erie. Egwuregwu nwa nkịta bụ ịdara m ma dara gị. Onye ka ọ dịrị na mma ya ebiri na be nwunye nna ya? Ọ dịghị ụzọ esiri gaa arọ dị nso. Akụkọ ije ụwa buru ike. Ebe ọkụ nyụnahụrụ anyị awụsa ọwa. Jisie ike, ije ụwa adịghị mfe ma ọlị. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe. Nọdụnụ mma o.